Ai! Ewa! Oh, é boleia! O perguntinho é muito feio, cai boa, bia. No bobo ni ne kubegaka. Ine kaka mo nwe ife me. Ọkwa na onye na-eme ka obodo ma maka ya. Na-eme m nke a na-eme m nke ọzọ, ọkwanụ nke afọ n'anya. Ọkwa n'ife anya fụ ka ọ ga-ekwu. Anya ma nkwukwanụ nke n'ọfụlụ. Egwu mbulu gbata na ọgbọ bụ ka nke ọrụ obodo. Maka ndị ọma ama ama maka fa. Nke bụ eziokwu bụ na ị na-eme mma na mma so ga-aga. Ị na-emekwa njọ ndụ so ga-aga. O ya bụrụ ya ịgba ekene kenele m ọnọ n'enyi Igbo ọkwa na nnọkwa ka o si wee bịa. Mgba ngwụsị egwu m akpọrọ gị ịma na ndị izo so wee gụọ. Kenele m ụlọ ọlọ gị ezi nwaanyị amaala afịa. O wee bụrụ ya ịgba ekene kenekwala m kaka ndụ Mr. Kevin Ezeyo odogwu Igbo. Unu afụgo n'ife mmadụ metere ka obodo ji ama maka fa. Ndụmọdụ amakakwanụ ikpe udo o wee dị mma. Ekene kenekwala m ezigbo mmadụ ama maka ya. Eze afa ka ego mba nna abịaba ego. Ọkwanụ mmụba ugo na-ekwu
ike mekisede ịgba ekene kenele mụ oke mmadụ ama maka ya n'ala London igirigi n'ala agbata oyi na ụwa ajọ mmụọ na-ekwu ekene kene kwara m onye ndị ala ji maka ya wee biri o wee bụrụ ya Bahụba Bahụba karịsịa ọkwanugo na-ekene gị ekene kenele m nna m ochie Obichukwu Nzekwe nwachi na-emere ife n'alụ mmọnwụ ị na-apụ odegwu menwụrụ ife ndị alụ mekwara odegwu ngụsi egwu mma akpọrọ nnukwute nwanyị gbachie ịmụ na ndị iro so wee gụọ gbachi ụmụ agbara o wee bụrụ ya ekene kenele m Maskobe n'Uyo ndị a bụ ndị obodo ji wee biri ndị na-ewepụta aka iji fụ na ife na-aga mma